n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke anọ n'oge emume nke Ista. Tata kwazi ka ụka na-eme nnukwu mmemme nke ụka nne, n'abanmasị ndị nne mmadụ ole n'ebe n'ụwa. Anyị wee bido ụka dịka o si kwesị ekwesị. Happy Mother's Day. Anyị niile agbakọtago ọnụ n'obi Chineke iji were nsọpụrụ Onyenwe anyị, nye ya ofufe maka ngọzi ya niile n'ebe anyị nọ, maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị. Ka anyị na-ekenye, ka anyị na-ewere onwe anyị, na-ewere atụmatụ anyị, na-ewere ezinụlọ anyị niile na-erunye n'aka Chineke. N'ọfụ ka anyị na-ewerekwazi ndị nna anyị niile ebe ma ebe ha nọ na-etinye n'aka Chineke, na-eweruzi ọtụtụ ezinụlọ anyị na-aranyekwazi Chukwu n'aka, na-ayọ ka ọ na-edu anyị, ka ọ na-agọzi anyị, ka ọ na-agbazili anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị runatazi ya n'isi a na runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Yukaristia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile n'ọnụ mụ na mụ, na-emehiela m nke ukwuu site n'echiche na okwu n'omume, na site n'ịrapụ ezi omume kwesịrị na mụ ga-eme, site na mmehie mụ, site na mmehie mụ, site na mmehie mụ nke kasị ukwuu. Nya ka m ji ayọ Maria dị ngọzi, Virgin ọbụ, na ndị mmụọ ọma, na ndị nsọ niile, na ụlọ ụmụnna m, ka unu rọbara m ose bụrụwa Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ webebe. Otito dịrị Chineke n'enu kasị enu.
Ka anyị yọọ ayịyọ. Chineke ji ike niile, nna dị ebighị ebi, biko dubata anyị n'isoro keta oke na aṅụrị nke eluigwe. Mee ka anyị bụ igwe atụrụ gị were umeala rute n'ebe ahụ onye nche atụrụ bugoro anyị ụzọ were ike ya banye. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi, ma ha onwe ha siri na Pega bịa ruo obodo Antiọk nke dị n'ala Pisidia. N'ụbọchị izu ike ndị Juu, ha wee banye n'ụlọ nzukọ obodo ahụ nọdụ ala. Mgbe ndị nzukọ ahụ gbasara, ọtụtụ ndị Juu na ọtụtụ ndị mba ọzọ, ndị kpọbatara n'okpuru ndị Juu, soro Pọl na Barnabas. Ndị ọzọ ahụ wee gwakwuo ha okwu, na-agba ha ume ka ha nọgidesi ike n'ihe ha nụrụ, tụkwasị obi na amara Chineke. N'ụbọchị izu ike ọzọ, ọ fọdụrụ ihe nta ka obodo ahụ niile zukọọ ịnụ okwu Chineke. Ma mgbe ndị Juu hụrụ igwe mmadụ ahụ, ha bidoro inwe anya ụfụ megide Pọl na Barnabas, bịakwa jupụta n'ekworo. Ha wee malite ikwu okwu megide ihe Pọl na-ekwu na inye ya mkparị. Ma Pọl na Barnabas kwuru okwu na-asọghị anya sị, ọ dị mkpa na mbụ ka e buru ụzọ gwa unu okwu Chineke, ma ebe unu jụrụ ya, sikwa n'omume na-ekpebi na unu ekwesịghị ịba na ndụ ebighị ebi, lee, anyị ga-ahapụ unu jekwuru ndị mba ọzọ, n'ihi na otu a ka Onyenwe anyị nyere anyị n'iwu sị, ewepụtala m gị iche ka ị bụrụ ndị mba ọzọ ìhè, ka ị wee kwusaa ụzọ nzọpụta ruo n'akụkụ ụwa niile. Mgbe ndị mba ọzọ nọ ebe ahụ nụrụ nke a, obi tọrọ ha ụtọ. Ha wee too Chineke, ha wee too okwu Chineke. Ndị niile edebere ịnata ndụ ebighị ebi wee kwere na Jesu. Okwu nke Onyenwe anyị wee gbasaa n'ebe niile dị n'ala ahụ dum. Ma ndị Juu kpalitere obi ọtụtụ ụmụ nwanyị na-atụ egwu Chineke, ndị a ma ama n'obodo ahụ, na ụmụ nwoke ndị ọha na eze na-asọpụrụ n'obodo ahụ. Ha wee kpalie nsogbu megide Pọl na Barnabas, wee chụpụ ha n'oke ala ahụ, n'oke ala ha. Ndị ọzọ ahụ wee
tichapụ aja dị ha n'ụkwụ dị ka ihe ịma ikpe megide ha, wee jee obodo Ikonium. Ndị na-eso ụzọ Jesu ndị bi na Antiọk wee jupụta n'ọṅụ na mmụọ nsọ. Okwu nke osebrụ ụwa. Anyị bụ ndị nke ya, bụrụkwa ụmụ atụrụ nke igwe atụrụ ya. Anyị bụ ndị nke ya, bụrụkwa ụmụ atụrụ nke igwe atụrụ ya. Ụwa niile were n'ọṅụ bụọrọ Onyenwe anyị abụ, were n'ọṅụ fee Onyenwe anyị ofufe, were n'ukwe aṅụrụ bịa n'ihu ya. Maranụ na Onyenwe anyị bụ Chineke, ọ bụ ya kere anyị. Anyị onwe anyị bụ ndị nke ya, bụrụkwa igwe atụrụ ahụ ọ na-azụ. Anyị bụ ndị nke ya, bụrụkwa ụmụ atụrụ nke igwe atụrụ ya. Onyenwe anyị dị mma, obiọma ya na-adịgide ruo mgbe ebighị ebi. O kwesịrị ntụkwasị obi ruo na ndụrụgandụ niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Mkpughe. Mgbe ihe ndị a gasịrị, m wee lee anya hụ oke igwe mmadụ nke onye ọbụla na-apụghị ịgụta ọnụ. Ha si n'agbụrụ niile na ebe niile na mba niile na asụsụ niile pụta. Ha guzo n'ihu oche eze ahụ na n'ihu nwa atụrụ ahụ. Ha yikwasara onwe ha uwe mwụda dị ọcha, jirikwa igu nkwụ n'aka ha. Otu n'ime ndị okenye ahụ wee jụọ m sị, ndị a Chineke kpukwasịrị uwe mwụda dị ọcha, ha bụ ndị ole? Olee ebe ha si bịa? M wee sị ya, nna m ukwu, amaghị m, gị onwe gị maara. O wee sị m, ndị a bụ ndị siri n'oke mkpagbu ahụ pụta. Ha sakwara uwe mwụda ha, meekwa ka ha dị ọcha n'ime ọbara nwa atụrụ ahụ. N'ihi nke a ka ha ji kwesị ịnọdụ n'ihu ocheeze Chineke. Ha na-akpọ Chineke isi ala ehihie na n'abalị n'ime ụlọ nsọ ya. Onye ahụ nke a na-anọkwasị n'ocheeze ha ahụ, nke na-anọkwasị n'ocheeze ahụ, ga-eji aka ya mere ha ndo. Agụụ agaghị agụkwa ha ọzọ, akpịrị agaghị akpọkwa ha nkụ ọzọ, anyanwụ agaghị achakwasị ha ọzọ, okpomọkụ ọbụla agaghị erutekwa ha ọzọ, n'ihi na nwa atụrụ ahụ nke nọ n'etiti ocheeze ahụ ga-azụ ya dịka atụrụ. Ọ ga-eturu ya gaa n'isi mmiri nke ndụ. Chineke ga-ehichakwa anya mmiri ọbụla n'anya ha. Okwu nke osebrụ ụwa.
Onyenwe anyị kwuru sị, abụ m ezigbo onye nche atụrụ, amaara m atụrụ m, atụrụ m amarakwa m. Onyenwe anyị nọnyere ụdọ. Ihe ọgụgụ nke ha si n'oziọma dị nsọ nke Jọn dere. Jesu kwuru sị, atụrụ m na-anụ olu m, mụ onwe m makwara ha. Ha na-esokwa m, mụ onwe m na-enyekwa ha ndụ ebighị ebi. Ha agaghị ala n'iyi ma ọlị ruo mgbe ebighị ebi. Ọ dịghịkwa onye ọbụla ga-apụrụ m ha n'aka m. Nna m onye nyere m ha kacha ihe niile. Ọ dịghịkwa onye ọbụla pụrụ ịpụnahụ nna m ihe n'aka. Mụ na nna m bụ otu. Oziọma nke osebrowa. Amen. Ndị nne ọ maghị unu na-egwu maka unu bịa leti tata rinne. Ọ bụ onye ga-abụ mama nne? Ọ bụ onye ga-abụ mama nne? Nne m ihe dị mma ka m ga-emere gị. Nne m ihe dị mma ka m ga-emere gị. Bishọp onye mụrụ ya, Popu onye mụrụ ya, Fada Kọs onye mụrụ ya, Ọkaibe onye mụrụ ya, Egwim onye mụrụ ya, Kevin onye mụrụ ya, Nwabeze onye mụrụ ya, Matthew onye mụrụ ya. Nne m ihe dị mma ka m ga-emere gị. Onye ọma, onye ọ ga-adịrị mma. Onye ọma, Chika onye mụrụ ya, Dubisi onye mụrụ gị. Nne onye ọma onye mụrụ gị. Nne m ihe dị mma ka m ga-emere gị. Onye ọma, onye ọma, onye ọ ga-adịrị mma. Onye ọma, nne m ihe dị mma ka m ga-emere gị. Onye ọma, onye ọma, onye ọ ga-adịrị mma. Onye ọma. Amen. Taa bụ ụbọchị unu, and we can never take it away from you. Maka Chineke nyere unu ya. Enwere ka anyị amaghị ọtachi ihe bụ nne, mana obuka. Gịnị ka njụ esi na obuka? Nnukwu onyinye Chineke nyere mmadụ
iji wee solie n'ike wapụta mmadụ. To house a child for 9 months in control, total control. Ọ na-abụgo n'ihe a na-anụ n'ọgụ ya recently. Abortion, si abortion asịrọ. Mana anyị na-ekene ụnụ ndị dobelu nke ha. O wee banye n'okwu tata. Tata bụ Good Shepherd Sunday. Good Shepherd Sunday. Onye bụ onye ọzụzụ atụrụ? Unu n'anya unu afụ na Good Shepherd. Ihe ọ bụ shepherd. Mana etie good. Ka wee wụrụ adjective. Wee qualify ya. Ọzụzụ atụrụ ahụ. An adjective etinye wee qualify ya gosikwazi na enwekwa ike itinyekwa adjective ọzọ wee mee gịnị wee qualify ya shepherd. And so that mmadụ ịbụ shepherd does not automatically make you onye in fact ọsọ ihe ome gị bụ onye ọzụzụ atụrụ mana okwurozi ụdị onye ọzụzụ atụrụ bụ gịnị ịbụ. And so na anyị nwekwa good shepherd ihe o gosi na anyị nwekwa gịnị kwụsie na eke ka nụ na ọ bụrụ nkwụ. So na anyị nwee good opposite of good bụ gịnị mana ha niile bụ ndị ọzụzụ atụrụ na ihe a na-ekwuzi bụ kedu etu isi azụ gịnị nya bụ atụrụ. Anyị ma ihe bụ atụrụ ndị ọcha nwere ike si elu ha ike maka ebe ha na-afụ atụrụ bụ n'ime zoo. Sọsọ ndị nwere ike ịghọtatụ atụrụ n'obodo a ụmụaka unu na-azụ ọ bụ na have you ever seen a sheep? You don't know what it is? You know? Have you seen it? In the zoo? In Nigeria? Where? In the paper? Okay. Yeah, because ọ bụ na ọ fụrụ na zoo, ọ fụrụ na Nigeria, kere ebe ọzọ, ọ na-akwụkwọ. Uche? Okay. Okay. Now, anyị nwa ma atụrụ ọfụma mana atụrụ zuzuchala. Anọ Kenya ka eji wee tinye good n'etiti ya. Gịnị mere? Atụrụ nwere ike ịdị na-aga etu a ichie na ha agabago ọzọ mee gịnị osi etu a tupu ị na-aghọta nke na-eme na-ekpo U-turn bidokwazie n'isi ebe ebido mee gịnị na chiaba azụ. Ya bụ atụrụ enwero metọd. Ihe ị ga-etu mgbe etu ha si ezuzu bụ atụrụ na-achọ ịgbafe ilo moto na-abịa ọ bụrụ na ofu agbafego ndị ọzọ niile ga-etinye isi ọsọ ego na moto a trela sọsọ mgbe ha ga-aghọtazi ihe na-eme n'ụba ọ bụrụ na moto a kụgbuo ofu onye n'ime ha ha niile anọrọ total disarray. Ọnya ka Jesu ji wee qualify ya onwe as a good shepherd. Why? Na ima rapụnata atụrụ ka o ji aka ya na-eme gịnị na-aga. Somebody must guide it. Somebody must lead it. Somebody must direct it. And onye ọbụla ga-direct nwa atụrụ ọnụnwa nwere so many qualities ọ ga-enwe ga-eme ka ọ bụrụ gịnị good shepherd. And all those qualities, all qualities ndị a na-emekwazi ka ọ bụrụ gịnị bad shepherd. Nke mbụ onye na-achị atụrụ na-enwe umeala, patience, ndidi. Ọ sị abụgodo ụmụaka anyị na-azụ ọ bụ na ijiri ndidi zụọ ụmụaka blood pressure ga-alịa. Kedu ihe ji kwuo okwu a? Mgbe m mesịrị my masters na childhood and special education wee postuo m na PS24 na Brooklyn ebe a wee ji nkụzi for 6 months. Afụrụ m ndị mmụọ primary 2. You can imagine primary 2 ka mụ na ihe na-eme nke a si ebe a nalụ nke si ebe a na nsiri na klaasị a na-apụ isi ma na-eme gị na-achị wali. That's why I never went back. And so onye nwere ndidi cannot lead these kids. That's part of the good shepherd. Patience, humility, and then sacrifice. Sacrifice. Only ọbụla dị self-centered cannot be a good shepherd.
cannot be a good shepherd. Eju onwe gị tata, am I a good shepherd? Ndị nne, ana m ekene unu rinne, unu na-agbani. Onye si na unu ada agbani, ya je eme gịnị? Ya je eme nke. Maka ihe eju ma na unu na-agbani bụ rapụgodi na nwoke nwa for 1 week mee travel. Rapụgodi nwoke obere nwa gị 1 week mee travel. Nata, ịnata ụdị flower a ga-egonye gị. Because that is the only time I ga-aghọta ihe unu na ihe na-eche. So we adore you. Even then, well, a little story, I think I'm a couple here before. Ụdị onyinye Chukwu nyere unu ka nne that nobody can take away from you. Enwelu mmiri mmadụ ịtọ ụmụ nwoke na-achị gafe. Mana ha na-abịa ofu ofu. Onye nke mbụ pụta n'ekata mmiri n'ụwa anya wee sị kedu etu ya ga-esi wee gafee mmiri ọfụrụ. Ọyọba Chineke si ya biko ya weta n'ụgbọ ga-ebufie. Ọ nọ ebe ọ na-ayọ Chineke anwụ nọ n'ụwa wee magide ebe ọ nọ na-eche ụgbọ. Chineke mee ebele ụgbọ pụta ọbanye ụgbọ krọsụ. Den onye nke bụ apụtasị Chineke kedu etu ya ga-esi wee krọsụ mmiri a. Sọsọ ya bịara ya n'isi bụ ka ya jee lụọ briji ga-enyere ya aka krọsụ mmiri. Wee je gbutebe osisi n'ọhịa ahụ na-akụ na-akpa megide krọsụ mmiri a. Ọ krọsụchara mmiri ahụ, briji ahụ megide gbajie. Den onye nke tọbịa wee sị Chineke na ya chọrọ ịkrọsụ mmiri a mana na ya mara ihe ha ga-eme wee krọsụ mmiri a. Onye kata n'elu n'ala wee sị Chineke ime ihe ga-eme gị nyegodi m onyinye. Chineke sị ya kedu onyinye a ga-enye gị? Ọ sị ya make my eye and my brain to be the brain of a woman. Oh, make sense. Mee anya m na isi m ka ọ na-afụ ihe etu nwaanyị si afụ, ka o chee echiche etu nwaanyị si eche echiche. Chineke were onyinye ahụ nye. Enyi onyinye ahụ o negharị anya. O wee bụ na enwere small part dị n'ime ọhịa ahụ enwere onye fụnụ. Mana ọfịa wee si na-akụ part ahụ gafee mmiri ahụ. Ọ gafezie mmiri ahụ. Number 1, he was the fastest to go. Number 2, anwụ mara ibie anọtara afụfụ ka ndị ọzọ. Why? Because Chineke nyere ya anya nwaanyị ji afụ ụzọ. Ụmụaka nwere ike imebicha n'ezinụlọ. Onye na-eme nji ayọ Chineke onye ọbụla agbasakwananụ. Maka na onye ọ na nwere nke obu abịa. Onye na-eme na-threaten divorce. Si ha gbasakwananụ ka wee zọba ụmụaka. Ụmụ nwaanyị nwere anya eji afụ ihe zoro ezo mmadụ nwoke ada afụ. Ha nwere anya eji enyota ihe ụmụaka na-eme nwoke ama afụ nwa ọsịsọ. Chineke nyere ya ka onyinye. Chineke nyere unu ya ka onyinye. And we respect you for that. Welu na anya ahụ wee na-echekwaba n'ezinụlọ unu. Don't lose it. Chineke nyekwara unu ụdị ndidi that nobody can easily have. Unu cheta unu afụ that in history, hapụzie na ụmụ nwoke banye nursing kịta. Gịnị ka ụmụ nwoke ji banye nursing? Ego ebuo n'ibu na ya. Mana ịbịa ndị bụ nọọsụ ya kpọọ nọọsụ, kedu ndị ọ bụ? Ụmụ nwaanyị. Maka ọsọ ha nwere ike ime onye ọya ka o mee gịnị ka ọ dị mma. Maka ime onye ọya ka ọ dị mma ọsọ injection ka a na-agba. Mba. Ihe so na ya erika, okwu ọrụ sie, omume sie, mkpaso agwa sie. Before now, ke ndị na-akụzi nkụzi ụmụ nwaanyị. Gịnị ka ụmụ nwoke ji wee banye? Ọzọ nwere ike gafee side Long Island ọ dị ka egi o buru ibu. Mana ụmụ nwaanyị nwe ọkwa m so na m ejego mfu na ọ dịrị ofele. Anyị nọdụ na skuul anyị na efu na ụmụ nwaanyị nwe.
They have a way. Kedu ihe nji ekwu okwu a? Ihe nji ekwu okwu a bụ biko nụ nnukwu onyinye a Chineke nyere unu jigidesie n'ike. Unu were anya nwaanyị, unu eji n'anya nwoke, maka anya nwoke dị iche. Were na anya nwaanyị nọdụ n'ezinụlọ unu, abụ na nwoke bụrụ nwaanyị. Nnukwu onyinye, be you. Nke mbụ. Then nke abụọ, ekpele. Ọgwefụlụ ụka unu na-akpọ ụmụaka abịa. Unu nwere ike unu ama ụlọ ọbara. Ịzụlite nwatakịrị mgbe ọ pelu mpe n'ime Chineke nwere nnukwu ụlọ. Those of us in the TV recently, within the week, in the morning, in the evening, I chat as a man, I know within the week. This Justin Bieber na Justin Bieber. Also, near a mental situation, he was so badly depressed by life. Oshona success of a child does not build the inner strength of that child. Money does not build the inner strength. He was so depressed, he was mentally distorted. Then Omekata put on 2018, or say Kianu why. Now maybe Yanu why you no solution to problem here. Oba person no why. Ono si anu why you solve a problem. Mba. Kedi Hozo discover. Gradually, nkuzi ahụ mama ya kuzilie, because the mother was a single mother. Nkuzi mama ya kuzilie mo pelompe about God began to resurface in his brain, began to resurface in his mind. We be do deeper meditation in Jesus Christ, who Jesus Christ is to him. And he said that this last week, this is a superstar. This is a child that derail in different forms in Wolikikwe. But at this stage in his life, or say that the only strength he has today is the power he has rediscovered in Jesus Christ. Justin Bieber. Kedu ihe ọ na-akụzili anyị? Ụmụaka niile anyị kpabịa ụka enwere ụlọ ọbala. Maka ma na ndị obodo a na-eme mistake. Sometimes I say, oh, we are very spiritual, we are not religious. I want Africa, I the spiritual, I the kugede religious. I bu hanine, kedi haji bulu hanine, maka no nya wana azai. Neka COVID dalo nya na na-egbu ebe a, mmadụ ne ka o gburu na bai. Neka anya de ekpuchichi imi gbalụ vaccine, mmadụ ne gba vaccine ebe a. Ọkwa ha nchapụ. Maka na ha dị spiritual adịghị religious. Ọ karịa Chineke eji aka ya bịa na ụgbọala ha ọgụ. In one way or the other. Na bụ n'isiokwu mbụ nkụzi n'ụwa anyị na-akụzi n'ụmụaka a banye kpọta ha n'ụlọ ụka ọ magburu onwe. There may be a time in their lives ha ga-ajụ na oke na ha ejecha ife na ha ejego kwota ha n'ụka. They may even at a point fight you. They may even at a time derail from ihe niile ikuzili ha n'ụwa n'ụwa. Enwere ike if you would the behavior gana ena asị onwe zụrụ ka onye zụrụ nwa nka. There will be a time some of them will find themselves in some depressing situation. I am telling you, na ihe ahụ ezunyelu ha n'obele ahụ, well, when the time comes, you may not even be there. Mana ihe ahụ ezunyelu ha will come up in their lives and become their strength that you don't know. Prayer is very important. Ụka na-akpọ ụmụaka abịa is very important. Don't leave them in the house thinking na ha bụ ụmụaka. Nurture them. Maka mgbe ị ga-nurture onwe ha bụ mgbe ha pelu mpe. When they get into college, some of them may disappear. Some of them may be too tough for you. Mana we can't find a solution. Only one family. Ihe ọ na-eme bụ ụmụ ya basịra college. Ma ndị bido to go obele business. Bịa ka eju ka ha ajụ. That's okay. There is a way out. Kedu way out ya? Ọbịa tinye
every 6 o'clock, wherever you are, wherever you are, I get the family prayers. And family prayers now doesn't take long. It can be 10 minutes. It can be 15 minutes. How will family line? So I go to school, wherever you are, just dial in at 6 o'clock on the dot. Mana before that thing, now no sacrifice your way because you have to sacrifice yourself to maintain it. If no more conference also on a that drive, occur at 6 o'clock, I alarm you to steady alarm for 6 o'clock. Alarm ya on a motor. Omiana call in. And on that drive, and was still praying. 5 minutes or 3 minutes into the prayer, about family discussion. What's going on with you? Things on a gap for my okay, fine. After that, any of them can even say the prayers. 5 minutes. Sometimes in chapter rosary on if they don't want to say the rosary, rosary. When that short prayers they energize, when there be challenges, wherever they are, will convince their inner soul and they will resort to prayers, which is their strength. The next thing in them, nothing. And when they get confused, what happens? Nothing. And when they lose it, what happens? Nothing. Nurture them as kids. Follow them up as adults. Don't let them just be like that. On a final note, can you just say Nike? And then today we continue to appreciate you. Onye mali ihe ọbụla na-eso okwu n'ezinụlọ ya na-agba mbọ dozie ya. Ama m n'ihe na-esokarị okwu in my own understanding na be anyị bụ ego ụwa. Vanity upon vanity. Ego ụwa. Ego niile efukwa na anyị na-eme maọbụ ego a niile efulu anyị na-ebukọ bụ maka na anyị ka na-aga ije tata. Iya arụ kpam. Ọwụvụla ego gị niile ahụ ma ndị a niile izofulu ezofu ime amụ ebe ọ dị. Ime ekwutezi okwu ya. If na ọ bụ na Chineke mere gị ka ikwu okwu sị ihe ga na-alụ aka ije mepe okpuru kabọọdụ na nkwa oke ị ga-afụ ebe a bifo oke ata ya. Let's manage our home. Let money not be the break of our homes. Ebe anyị si bịa eteka. Commit your family to prayers. Nurture your children in prayers. Ka Chineke gọzie anyị niile site na Kristi onye nwe anyị. Ekwe m n'otu Chineke. Nwanyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ Chukwu ụwa tụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Eze Chukwu si n'eze Chukwu. A mụrụ ya mụ eme ya eme. Ya na nna bụ otu ihe nye ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe edo, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nsọpụta si n'eluigwe gbadata Virgin Mary na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ahụ ọnwụọ enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo. Ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nri Chukwu nna. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ onye nwanyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ.
ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpele nke ndị kwelu mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị welugo ọnọdụ anyị, ebumnobi anyị, atụmatụ anyị na-achọ ịbịakwute gị n'ụbọchị tata. Nwee nchekwube siri ike ị ga-aza ekpele anyị. Diwe nai nurai yani. Nurai yani. Amen. Amen. Ka anatazie n'isi anọrọ nye Chineke ebumnobi ndị ọzọ niile. Ka anyị chetakwazị ndị nna anyị niile. Anyị chetakwazị ndị nọ na nyanya. Ka anyị chetakwazị ndị niile yọla anyị ka anyị cheta ha n'aja masị n'ụwa. Onye nwe anyị Chineke onye fụrụ anyị n'anya, anyị ewelugo ọtụtụ ebumnobi anyị, welu ndị nna anyị niile na-erunye n'aka, n'ihi na ị gwara anyị n'ozi ọma gị nke ụbọchị taata n'akwụkwọ nke John 10:27 si na ihe ọ bụla na-etinye gị bụ Chineke n'aka na ọ da-adafunata adafu. Wee na-ayọ ka ijigidesie ha niile ike, gọzie ha, gọzie ezinụlọ ha, gọzie mbọ niile nke ha na-agba n'ụwa n'ụwa site na Kristi onye nwe anyị.
ọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụpụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Onye nwe anyị na-esite n'ihe onyinye ihe omimi ọnwụ na mbilite n'ọnwụ Kristi na-enye gị ekele mgbe niile. Biko mee ka ọrụ nke eji akwụ ụgwọ njọ anyị na-aga n'ihu oge niile bịa wetara anyị aṅụrị dị ebi ebi. Ayọrọ ka site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye n'ụlọ welite n'obi ihe nọ ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-eto gị oge niile o sebụrụ ma ọ kacha mba n'oge ugbu a mgbe Kristo onye bụ Paska anyị na-abụzi ihe jiri chụọ aja. Ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ ya wee merie ọnwụ nke anyị bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nna anyị dị nsọ ezi eso gị na-edo ihe dum nsọ, anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site ịlụkwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya n'ọnwụ nke o jiri aka ya wee nara o were achịcha nye gị ekele n'ụtụtụ nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya ọnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na i kwere ka anyị dị mma ikwuru n'ihu na-efe gị.
anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, merụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wega n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebebe. Ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya na-edikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta n'anya anyị na-arịọ gị osebụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na-edikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo. na Kristi n'elu nwa atụrụ nke Chukwu n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
Ka anyị rịọ arịrịọ. Ezigbo onye nche atụrụ, biko were ebere gee ntị nụrụ olu anyị bụ igwe atụrụ gị. Ọ bụ ọbara dị oke ọnụ nke nwa gị ka ijiri gbapụta ụmụ atụrụ ndị a. Biko were obiọma gị kpọkọta anyị n'oriri nke ndụ ebighị ebi. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Ndị nne mama. Ndị nna nọkwa n'ụlọ ụka. Ndị nne mama. Aka masị ka fada tochezie unu mechie ọnụ. Because second collection is for fuel, power, both heat and air condition and lighting. Check a nyehonu. Agame bolari ye bolo bolari ya bara ana de zonya. Agame bolari ye bolo agame bolari ye dere agame bolari ye bolo bolari ye dere. Aga m eburu anyị niile bụrụ ndị nnejebe n'azụ ka unu kwadobe n'ọnụ ka anyị akpọ kịta ndị nnejebe n'azụ inye onyinye gị jee n'azụ ndị nne anyị ama mmie las anyị ga-emie nọ ka ọ ka na-anụ ọkụ n'obi I must say before I met up announcement. Maka na unu dị sharp, unu zuke eme ndị nne. Ngwa Chika na ọzọ na unu ma nke unu dobe ngwanụ akara ụbọchị aka. Egwu ndị nne ka mara mma aka mara mma mama mi ihe dị mma ka a ga-emere gị onye ọma onye ọ ga-adịrị mma onye ọma. Nne m ihe dị mma ka m ga-emere gị onye ọma onye ọ ga-adịrị mma onye ọma. Bishop Popu onye mụrụ ya, Fada onye mụrụ ya, nye m mma ka m ga-emere gị onye ọma onye ọ ga-adịrị mma onye ọma. Nne m ihe dị mma ka m ga-emere gị onye ọma onye ọ ga-adịrị mma onye ọma.
onye ọma, onye ọma, onye ọ ga-adịrị mma, onye ọma. Onye ọma, onye ọ ga-adịrị mma, onye ọma. Onye ọma, onye ọma, onye ọ ga-adịrị mma, onye ọma. Onye ọma, onye ọma, onye ọ ga-adịrị mma. We love you all. We love you all. Clap for ndị nne. Amen. Chika, hold on.